Igbo nke o mere na n'oge nke anyị nke ọ ga-emeka na ụmụ anyị na-abịa n'ọdịnihu ọ site n'ihe ahụ o megasị ka anyị na-eji wee nweta inu niile anyị na-ewepụtagasị na-ada agwụ agwụ maka ife ọ na-eme ada agwụ agwụ eke anyị na-asị onye ọbụla ka anyị tinye uche tinye akọ nnọọ na nkịta ka a gaba n'iru amara m inu ndị mmadụ zitegasị ọkakwọ na nkụ mana ị ga-ebidogoro n'ike n'obodo dị iche iche ebe m kwụsịrị oge gara aga maka na ebe nweta ka emere ebi obi adịa mma ka eluta n'ebe anyị kwụsịrị obodo mkpọrọ ikpeazụ n'oge gara aga ịgba akwụ na onye ndị ọzọ ga-elu tata bụ igba arịa m igbe dọ anyị na-ekele ndị Igbo ukwu ihe mbọsị ndị ihe ala ndị ihite ndị ikemihite ndị ikenga ndị nọọma akọdọ ndị iseke anyị na-ekene ndị isi agụ ndị isi ọnịọcha ndị isi ụlọ ndị isi ọfịa ekene unu anyị ekene ndị iyi ọra na kenezie ndị niile ndị mba ukwu ụlọ ndị mbọsị ndị mgbakwụ a na-ekene ndị mmịata kene ndị mpụtụ ya kwụsịtata mpụtụ adị na Anambra onye ka anyị ji wesị ka mkpọ onye ọ nwepụtasị obodo niile makwa nwe obodo karịa ịnụ ya ị na-asị mpụtụ nkịtụ afọ obodo ka ọ bụ ncha nọ ya anya na ife na ana m esie n'ahịrị ahịrị ndị a ndị bi ndị chi wee gaga wee gagide ka ọ hapụ inwe wee luo mpụtụ ndị dị mpụtụ bụ ndị ikpeazụ enwe na ndị mi aga ọzọ anyị ga-ebido na ndụ ka anyị ga-ebido n'oge ọzọ adị mma tata onye izi inu ga-apụta bụ Obiemeka bụ onye alọ ọ dịghị afa nne ya Obiemeka sị na ọ dịrọ mma ị na nwata ji n'ike maka na o jighọ mmanụ ọ dịrọ mma ị na nwata ji n'ike maka na o jighọ mmanụ nọ mmanụ ka eji eri ji ọ na nwata ejide ji esi nye bi m ọjụ jide ya wefe ya n'azụ eje na je na ya ji ahụ n'ike napụta ya nwanye ya napụta mfọdụ obere mana ụmụaka dị ike ha dị ebu ibu na ihe ọjụ ma ọ were ihe narị ha n'ike napụta ya pụrụ ya apụrụ ihe ọ ya emenwuru mana inu asị gaa na nwata ji n'ike maka na o ji họ mmanụ ọ ga-emesịa sị dị otu ya ka nye tonu jikere nye mmanụ maka na ngọ ji mmanụ ojide ji mgbe onye ji dịka ori ya nwe nke o ji were nwata ọ bụrụ okenye ọ ya ama na a na-azụtagodo anyị bịa zọba ute ịzọ ute hapụ anyị ute ahụ abaghọrọ uru ya si ya n'elu onye m Igbo ji wesị na ebuzo nzọta anyị bịa zọba ute ịzọ ute zọgide ute nzọta ya mana ebe ya asị ya dọrọ ọ nweghị isi ọbụla ọ bụ na nwata ejide ji ọ bụ na okenye ji ji ya fụna iji mmanụ ọ ya mmanụ ga-akpa akpa isi anya anya biri ọsị ya enyekwa m mmanụ mana ọ bụ nwata o jide ji ojidesie ike mgbe ọ ya eje inu asị ga na ya n'ike nke bụ ya nkịtị na rapa ya mesịa jee ka ori afọ na mmanụ adịghị na je na ọ bịa atọ ụtọ na iji mmanụ wee ri ji ọ bụrụ okenye na-eri ji na mmanụ adịghị ya ọ ya ama na m chọrọ iri ji mmanụ adịghị ọ na-erigodo ọtọghị ụtọ ọ na-eri ya mmanụ ihe ọ chọrọ ili maka na ịma na ọ nwere oge ụfọdụ ihe ụfọdụ agụ ọgụ nnọọ achọrọ m ịlacha ụdara ịmana sị na ụdara na-anyakwa anya sị ha ụdara nnọọ na nke nne m na-afụ ụdara achọrọ m nnọọ iri ojoko achaghị acha ọ dọkọta okwu ihe agụ ọrụ ndị okenye agụbaghị na achọrọ m ịta ụlọ akwụ ma ihe bụ ụlọ adịghị atọ mkpụrụ ụtọ mana efe ebe ndị dị ime na-achọgharị ya ebe ndị okenye na-achọgharị ụlọ isi ka ihe na-achọrọ ụlọ a oge mgbe na ọ dọkọta na ofu ihe na nweghị isi agụbaghị oge nwere si na achọrọ m nnọọ iri ji etiro mmanụ iji rụọ ya ma isie isicha ya ị na-eli nwunye gasị gị tinye ha mmanụ isa mba ma nchọ m n'oyiri nke mara